Oh. Oh. Emebe ji yipu ya n'okwu. Ị na-arụrụ nwata ahụ nọ n'ikpo okwute aka. Igudoli azụ awọ aka. Ka ọ mara ibe dị iche na azụ awọ n'okwute. Ebe a bụ ntọala onye na-ekwu eziokwu. Ọzọ n'okwu n'ala, ọ na-agwa nna anyị okwu. O se mụ ọkara. Ajụ anyị nwa gbazukwu ịnọ. Ozugbo. Owe arọbụlago ndị ichie ogwugwu nna m ụba ndị nyere m ike nga ji bụrụ mmadụ akpọnugo m ụlọ okwu na-azara m n'ibe na-eme ka akọọlụ unu bụrụ onye ka chukwu nwa unu jekọ ọrụ oyibo onye ka eje ọrụ oyibo kpata ụwa nnekwu ego ka ị ga-enweta onye gote iwe ọnụ ala nke nnekwu ọnụ ka ị ga-elie na ọchọ nke ya bụrụ anya ukwu ka ọ bụ ihe ejeta ego ihe ejeta ndụ ihe ejeta isi nka ilo mmụọ ya fụrọ yi ilo mmadụ ya fụrọ yi maka na amalị mụ na mpi ọbụla piolu n'ewu a na-afadoro nwa ya na mụ nwa atagonye bụ afụwarịa bụrụ mmadụ gị nwa ya ejebuga bụrụ mmadụ azụ m ụkụta azụ m ya ka iru m mma na ya ka ya na-agbasi mbọ ike nwoke pụta ya gba mbọ mana ọnwụ mana ndụ na mmadụ ga na-eme ibe o ji bụrụ odogwu nsị na ilo nwoke ya fụrọ yi biro nwaanyị ya fụrọ yi ndị osochi egbu ya fụrọ yi ilo mmụọ ya fụrọ yi ilo mmadụ ya fụrọ yi nwoke kuru yi ka nwa nwaanyị kuru yi ka nwa ndị ori ya fụnaghị ndị ori na-achọ nke ọ bụrụ ọba nwa ya fụrọ yi agụ ụmụnna ya abụghị uke mberede okporo ụzọ ya abụghị mgbachi mmụọ ya fụrọ yi nwoke kuru dị ka nwa nwaanyị kuru dị ka nwa si na ọ ga-adịla mma ozi wa nkachi elu ya na ebe ọma ga-esoro ihe ogologo ngwa metụ ya aka ka anya na eke oye avọ nkwọ onye bụ ụbọchị nọdụ na-abịa nọ ọ ka esi eme bụ ụbọchị ọ dị mma ọ bụ ọjị otu a ka esi eme ikpesi ekpere awapụrụ ndị ichie ọjị ka o wee bụrụ na ibe ekpere na ba analụgị ya ma obi akụ na ya akụ ebe ọ bụla ị na-eje ọ ga-adịla anyị mma